Economy etigo, dollar bịawa Nigeria zo. Economy etigo, dollar bịawa Nigeria zo. Economy etigo, dollar bịawa Nigeria zo. Nigeria keduzie ebe anyị na-eje, anyị na-agbago ka anyị na-agbada n'ụwa. Ọ gịnị mere ekọnọmi Nigeria onye ọbụla ji akwakwa, onye nọdụ ebe ọ nọ n'elu ụwa nụ, ebe onye na-anọrọ na-agụ onye. Oge anyị nọ n'ọchịchị ọgazona n'ife niile na-agakwa ọfụma. Oge anyị nọ n'ọchịchị ọgazona fuelu bụ 87 naira. Oge anyị nọ n'ọchịchị ọgazona dọla nọ na 150 naira. Oge ọgazona na chi Nigeria akparasi nọ na 75. Oge anyị nọ n'ọchịchị ọgazona na nwogbenye na-eliju ọfọnụ. Ọgazona chịkọtazi ya, ndị mmadụ ebido wee tibe mkpu, fatibe na fa chọlụ chenji, fatibe na fa chọlụ chenji. Fachafuzi amụma onye ze Nwamobi n'ogidi bulufa gbogbo maka chenji. Onye lili na denya chenji macha, onye lili na denya chenji. Kapọta nwoke Fulani welie Nigeria, dizie Nigeria ma o nyere anyị chenji nwa. Ọ sị na anachu corruption, ọ bụrụ na Ọgajona dị corrupt ma Nigeria na anyị na-enwe ahụli. Tata na corruption anago ma obodo bụzi igwe nụọ. Ejelu m ebe na-eliji na binsi 150 naira, nwanyị si n'ọbụ 300 naira. Ntụzie nwanyị n'ọbụ maka gịnị? Ọsị mụ na dọla etinye gị ego. Kedu ife dọla na-achọzi na ji na binsi? Ilue n'ose ọkwọdụ na ndị na-ele ogili n'ose na-ebe akwa dọla. Onye na-ele azụ friji na-ebe akwa dọla. Onye na-ele binsi na-ebe akwa dọla. Ọ bụzi rice na ọ bụ mma nwoke. Na o nwere ozikwa ife 20 naira na-egote. Unafugo na dọla bịawago Nigeria zo. Economy Nigeria etigo eti, economy etigo. Economy etigo, dollar bịawa Nigeria zo. Ife dọla melu Nigeria. Economy etigo, Economy dollar bịawa Nigeria zo. Dollar bịawa Nigeria zo. Economy etigo, Economy anyị etigo eti. bịawa Nigeria zo. Onye okike na-ebe akwa dọla. Economy etigo, Onye nlele ose na-ebe akwa dọla. Nigeria zo. Dọla bịawa anya zo. Economy etigo, Economy Nigeria etigo eti. bịawa Nigeria zo. Onye ka m na-akọlụ. Economy etigo, Economy etigo eti. bịawa Nigeria zo. Dọla bịawago Nigeria zo. Economy etigo, Economy etigo eti. bịawa Nigeria zo. Economy etigo, dollar bịawa Nigeria zo. Oge anyị nọ n'ọchịchị Ọgajona, onye zite dọla from America, ewelu dọla wee gwọ onye ụgwọ. Ọ dịka nwoke Fulani batalụ, ọsị onye zite dọla enye naira. Nye bụ ife wee welu Obama rụ.
Obama wee nwụlagwo na bi tinye na Naijiria dọla wee leba kalitali na-apịa Naijiria dọla na-ele 150 tata na dọla bụzi 470 Naija anyị na-agbago ka anyị na-agbada na dọla bịawago Naijiria Naijiria keduzi ebe anyị na-eje anyị na-agbago ka anyị na-agbada ịlụzie n'ime afịa n'ozu ọdụ onye ọbụla amazi anya dọla nwanyị na-ele ogili nọma anya dọla onye na-ele ose na-ebekwu akwa dọla onye na-ele ji nọ n'ebe akwa dọla ma ndị ọrụ ugbo nọ na vileji n'ebe akwa dọla ọ bụrụ na nwoke Fulani kekwe ya jee yọba Obama ka ọ yọba Obama ka Obama meela anyị ebele na ego anyị etigo Obama biko Obama na-ego Naijiria etigo Obama mere Naijiria ebele Obama melu Naijiria ebele ego Naijiria etigo Obama mere Naijiria ebele Obama na ititọligo ego Naijiria ego Naija Obama mere Naijiria ebele ife niile bụzi times 2 Obama na-ego Naijiria etigo Obama mere Naijiria ebele Obama meela anyị ebele ego anyị etigo Naijiria ebele onye nọdụ ebe ọ nọ n'elu ụwa ebe onye na-anọrọ anagonye oge ọga Jona na-achị Naijiria dịla anyị mmanụ onye na-anọrọ mgbe enyila ozu ojele igbo osi n'ọba wee bọba neke n'obodo Naijiria na Chukwu gọzila anyị na onye ele anyị ife anyị ga-eji bi anyị nwelu crude oil refinery Naijiria na ọda alụ ọlụ ebulu mmanụ Naijiria jezie refine ya n'ilo ebutiata na Naija ebutezie nye ọgala ọnụ anyị na-agbago ka anyị na-agbada Naijiria nwere ọtụtụ ife na agrikọlchọ nke anyị ga-eji iwe nweta ego na anyị nwelu timba na Naijiria na anyị nwelu koko mana anya onye ọbụla dị na crude oil tata na crude oil etigo ekọnọmi anyị etigo ego Naijiria tikwue onye ọbụla chọrọ ịnwe oyi welu nye ka ndị iwe si na onye ma ofu ụzọ na ọ maara ụzọ ma ncha ọ bụ na ịmalụ ụzọ kabarụ ka ịmalụ windo emechi ụzọ ka isi mpio ekọnọmi etigo dọla bịawa Naijiria ekọnọmi anyị etigo onye ogiri na-ebe akwa dọla onye na-ele ose na-ebe akwa dọla bịawa n'azụ ekọnọmi Naijiria etigo onye ka ekọnọmi na-etigo dọla bịawa go Naijiria
akụlụ si abịanụ akwakọghị m biko gekwa ntịnụ ka ịmalụ ka ọ bụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụ ị nwere ike ịfụ kọsọ na gba ijezie bụrụ ụzọ lachapụ ọsọ ọ bụ na ị mara ife a na-agbalụ ọsọ ijezie wee gbapụlụ ife a na-agbalụ ọsọ nụ chukwu ekwe na ka ife na-agbalụ ọsọ chukwu dom ofe ga-adị amakwanụ mgbe kelu nke ụgba onye na-ekwu ekwu lekwu na ọ dị amakwanụ mgbe agbọlili nne m lie n'afọ mmadụ jalụ be mmụọ gụta ọkụ nata be mmadụ ọkụ wee nyụnarị ya ịgbakọ onye ọfụma ịgbakọ ọnya na ịga ma na ndị ilokolo aka n'ama mana ofe ka marọ na ndị ilokolo aka n'ama maka na oge ruo ntị mgbe akụlụ aka nụ ya ka na-esi akụ aka ige ntị akpaka ige ntị ka ịmala ebe ọsọ si abịa ebele emegbu elu ụmụ nwoke nwaanyị na-enye nri maka ọ na-afụju anya n'elu ụwa obi nwaanyị na chi na nsogbu dị ya akpaka ige ntị ka ịmala ife a na-akụọ a sị na nwata kpata akụọ kpata ilo n'ịmago na akụba ilo ife ọ bụ niile eme n'elu ụwa yi na-aga n'iru na ị ga-enwelili ndị nkọcha ọ bụ na o nwere onye na-akọcha ife na-eme oyimimalụ n'ide eme ọfụma n'ụwa ụfọdụ ụmụ nwoke nọdụfa nọdụ n'okwu eyebe ọnụ na-ekwu ife a ga-emechi na ngalụ na echi nga-ego moto echi na nganụ nwaanyị echi nụ juke na onye na-akọlụ mmadụ igwe obi mma ineze ndị ilo gị ineze ndị oyi gị nụ maka ekwulu si onye malụ onye na-egbunye akpaka oyim ige ntị gị malebe na-akụ agụ aka oyimụ akụ aka ige ntị akụ aka ige ntị akụ aka ige ntị gị malebe na-akụ akụ aka ige ntị ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụ akụ aka ige ntị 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 mmadụ jelu be mmụọ gụta ọkụ akụ aka lusi ebe mmadụ ọnyụnarị ya ige ntị chukwu ekwenu ya ma onye nze nwa m obi n'ogidi akụ aka ige ntị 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 ofoyiyo nna ya chukwu kele ụwa ife nna gbalụ ọsọ n'ụwa chukwu dị na mmụọ mmadụ jelu be mmụọ gụta ọkụnụ natazi ebe mmadụ ọkụ wenyunarị ya ọ bụ na ịgbakọ onye ọfụmanụ na ị ga-ama na ndị ilokolo aka na-ama mana onye jelu gụta ọkụ n'oge rọ ntị ọfụma akpaka ige ntị ka ịmala ebe o si abịa ka ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụ n'eziokwu nne n'ụwa nọdịkwa n'ogbu oyim ịkpata ego ịzaba omelọra akpọbago omelọra mana ọ bụrụ na ndị ilokolu gị aka ego gị gwụ ịzaba ome mgbe nwa oyim akụ aka biko gekwa ntị ọfụma ife adịrọ m ike ebe ọ na-adị akụ aka biko gekwa ntị ọfụma ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụo ofu oyim nọ na vileji ata afụfụ mesie wee jebe siti chụba ego nụ lusie siti aka chukwu wee dịlị ya obute ego ọ nata n'ụmụnne ya gbuo efi nụ ndị asịrị wee si na ife oji egbuli efi
dokola kalaka fanu kedu ebe akalaka fadị mgbe ọ na-ata afụfụ ọ dịka ọ batala ga-akpọ onye ọgwụ ego ndị bụ ogbenye fagwala ọgwụ ogbenye akpakọghị mụ biko gee ntị agụ aka ige ntị agụ aka ige ntị agụ aka ige ntị ịmalife aka ige ntị agụ aka ige ntị ka ịmalife na-akụ n'aka ịmalife aka na-akụ sara ya ige ntị ofe ka mara mgbe kelu mkpụkwa agụ aka ige ntị onye kwulu ekwu n'ọdụ ọmụkwa kpalili nne mụli ya agụ aka ige ntị agụ aka oyibo agụ aka ige ntị anyị ejebe na Nniọba ka nje na Nniọba n'ide mmiri maka na ịma n'ide mmiri ba na nsọ ka nje na Nniọba ka nje kenezi nwanne nke m Chief Sir Benson Ejindo ife dị na Nniọba Ezemọgọ kenelu mụlọlọ gị Dr. Mrs. Yuyu Ejindo mmasị na Jodibeze nwanyị ọma ene mụlọ ọmụmụ na-ekene mi ọkwa n'ịmalụ mma nwekwuzezi omume ka o ji dị ka ije ọgwụ anụ dị mmasị na chi na ọgwụ gị bụ omume nwunye Ezemọgọ na-ekene mi Ezemọgọ dogbuo Chisabe na-eji ndụ Ezemọgọ na Nniọba onye ọba n'ide mmiri oji mgbota mọgọ ife dị na Nniọba oju na-eme ọgụ dogbuo oji bise mọgọ oji tiketi Amerịka mọgọ Ezemọgọ odogwa ketukwu dị na royimo baba nnekwu onye ọba n'ide mmiri Ezemọgọ ụfọdụ chukwu gosi na gosi aka chukwu adịgo n'ibi na-eme n'ọbụrụ ọkwanụ okwu ịkpatego Ezemọgọ n'ọbụ ka ịdị ndụ ndị ego gị aka chukwu n'ọdịgo n'ibi na-eme n'ụwa ife na-akọrọ ebe ọ na-adị Okenna ume Ogbuefi obodo ekwelugo nke izizi n'olo onye olo n'Igadi Managing Director Willie Mack Nigeria Limited n'Ogbomosho enwe onye olo na onye nze na-ekene Ogbuefi obodo ekwelugo ka nnakpọ Ogbuefi obodo ekwelugo
Ogwefi obodo ekwelugo. onye lọ n'Enugu steeti Obodo ekwelugo n'olu. odogwu aka chukwu dị na Ogwefi obodo ekwelugo. onye lọ bilio Obodo ekwelugo n'olu. ọ sị m nkene Ogwefi obodo ekwelugo. His Royal Highness Hanford Madukibiagana Igwe Amandiolo Ezugoma Wakofolo His Excellency Ifeanyi Ukwanyi Gburugburu Enugu State Executive Governor of Enugu State Gburugburu Ọchịagha n'Enugu State Gọvanọ na-achị Enugu State Odogwu Ezemukwanyi n'Idusa obodo ekwelugo na-ekene Chief Onyeka Okafor ọnwa na ndị ọbọnyọma n'ịdị mma ọnwa ndị chileti nwa onye ọba n'ide mmiri nwanne nke mụ n'Idusa ọnwa na ndị ọba ọnwa na ndị ọbọnyọma n'ịdị mma kene ọnwa na ndị ọba ọnwa na ọbọyị mụ ọnwa na ndị ọba ọnwa na ndị ebele ọjị onye pọtka ya n'onyọma bilio onye pọtka ya n'onye ọba n'ide mmiri kenelu m lọlọ gị Miriam na Malachukwu bili godu nwanyị ọma n'Idusa nwunye ebele bili onye pọtka ya nụ ofu onye na-agba pọtka ya nụ na ndị ọba onye pọtka ya nụ Ebele pọtka ya nụ. enwenye ọba odogwu Ebele pọtka ya nụ. ebele ọjị Ebele pọtka ya nụ. onye pọt Ebele pọtka ya nụ. oyimụ na Ghana ka ị na-achị Ebele pọtka ya nụ. obodo ọgbọ nwa n'Idusa Ebele pọtka ya nụ. onye ọba n'ide mmiri Ebele pọtka ya nụ. onye ọba na mụ na ya bụ nwanne Ebele pọtka ya nụ. onye pọtka ya nụ Ebele pọtka ya nụ. onye ọma n'Idusa Ebele pọtka ya nụ. akụ aka n'elu ụwa biko oge ekwentị nụ ka ịmalụ ebe aka na-akụsi dị ya oyi m akụ aka Akụ aka. akụ aka ige ntị Akụ aka ige ntị o. akụ aka ige ntị Akụ aka. akụ aka ige ntị Akụ oyibo aka ige ntị o. ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ Akụ aka. na nne dị bụ njọ Akụ aka ige ntị o. a na-esitere ego n'ọnwụ Akụ aka. na na-amatara ego oyibo Akụ n'afọ aka ige ntị o. oyi m akụ aka ige ntị Akụ aka. akụ aka oyibo Akụ aka ige ntị o. akụ aka ige ntị Akụ aka. akụ aka ige ntị Akụ aka ige ntị o. Dolibe, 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 Akụ dolibe. aka ige ntị o. Akụ aka ige ntị. Akụ aka. Eyi m akụ aka Akụ aka ige ntị o. Ka nje n'Enugu ugwu ka nje kene oyi mụ Sida Nnedozie Sida n'Enugu ugwu ogbotogbo nwa nwanri jọfani dị mma Sida akwụkwọ aka ige ntị akụ aka ige ntị ka ịmalụ ebe aka si abịa Sida ineze ndị ilo ineze ndị oyi gị Sida n'ọkwa na onye malụ onye na-egbu onye Sida n'Enugu ugwu Sida n'Enugu ukwu. eze nwanri Sida jọfa akụ aka ige ntị o. Sida na South Africa Sida odogwu n'Enugu ukwu. nwanri jọfani Sida akụ ga-adị aka ige ntị o. Sida akụ aka ige ntị Sida n'Enugu ukwu. ka ịmalụ ebe o si Sida akụ abịa aka ige ntị o. onye Enugu ugwu bili Sida n'Enugu ukwu. Sida Sida akụ aka n'Enugu ige ntị o. ezi oyima Sida n'Enugu ukwu. onye Enugu ugwu Sida akụ aka n'Idusa ige ntị o. Ugochukwu Nwụzọma Nwajugonya na Nkwere n'Imo steeti Managing Director Ugo Test Roofing Onyema aka na kuchu n'ọdịmma n'Idusa
ugoyi mụ kenelu m lọlọ gị Ijeọma Ogochukwu n'ịdị mma ụgbọma nwanyị m obi dị ya ezinne m olu great na destiny nwunye nwajugozi oyi m mbilio nwajugo nne ya onye ọma n'ịdị mma Ifeanyi Godwin ọnwụ penata njete Prince of Dubai odogwu obiome nwonye ọba n'ilu lelu obiome kenelu m lọlọ gị lọlọ obiome ịdị ọgọ nwanyị ịdị ọgọ nwunye obiome na ni ọba obiome na ni ọba nwonye ọba odogwu na ni ọba njete Prince obiome na ni ọba Prince of Dubai obiome na ni ọba Chief Ifechukwu Masuala Nneobi Nnabundo nke izizi n'ụba Okija nwonye Okija Chalogidi Chairman Chief Executive Officer Jaziba na Durban South na South Africa onye ọma ka ị na-achụ Nnabundo nwonye Okija Chalogidi Nnabundo dogwo ezi nwa late Chief Sunday Adeobi nna Kenya odogwu dị maịtị n'ụba Okija na nna m olu gị n'ọnwụla nwụọ mana ọmụlụ odogwu nwa Nnabundo n'Okija odogwu jelu South Butike onye ụba Okija dịga dị Nnabundo n'Okija Nnabundo akụaka Chief Ogbonna Innocent Udogwu Ezudogwu Uruala Nidato n'Imo State CEO Udogwu Inter-Agency Nigeria Limited Ezudogwu kenelu m lọzọ gị Akwaka igenti Ezudogwu Uruala Akwaka igenti Ezudogwu Uruala Akwaka igenti Ezudogwu Uruala Akwaka igenti oyime akụaka ige ntị ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ akụaka ige ntị ofe ka amara mgbe ekelu nkwụkwa akụaka ige ntị oyimụọ enwere ike ịkwa aka n'ọbụ iwe ka ofe ka ejebe ọchanja tupu ọ nata ndị lelie ya Chukwakwana mmụọ melụ nke mmadụ merụ oyime akụaka oyimụọ mmadụ jelu be mmụọ gụta nọta ebe mmadụ onyụgharị ya inezi anya na ndị lokolo aka n'ama akụaka ige ntị ike tukwu nwa okwumụ
ọsọ nwunye Fanani agụ aka ige ntị afa ịmara onye na-agụ onye nze nwa m obi n'ogidi akụkọ aka ige ntị chukwu ekwenu ya memụọ
n'ọdịla onwelu ndị kpalegelisi ma famụtara nwa ma ncha onwelu ndị nwelu nwanne n'ụwa ma fafuru ife nwa ga-eli onye dị mkpụmkpụ nọchọrọ ịdị ogologo onye nwere okwu nọchọrọ inwe ịtọ onye nwere ise nọchọrọ inweta dị onye kozulu nne n'ụwa ga na-ekwu onye rika nne n'ụwa ịpụta n'ilo ifu ndị ka gị oyimu mmadụ eji n'ụwa mmanụ nne n'ụwa nne m na nne m si n'onwere onye ozulu onye kozulu nne n'ụwa ka nna jụọ uwe zuo oke ọ bụ ifu ka nwanne gị na-aga n'iru ịchọba ife ị ga-eme nwanne gị ka ọ daa ọkwa ifu ka agbata obi gị na-aga n'iru ịchọba ife ị ga-eme ka ịkwatu agbata obi gị ume nnekwu ka nna jụ ezi oyi mụ ume nnekwu ọ dịkwa gị mma uwe zuru onye nne n'ụwa onye kozulu nne n'ụwa ozulu onye ka nna jụ na ndị Igbo bụla fa uwe zuru onye nne n'ụwa onye nwe 1 million na-achọ 2 million onye nwe 2 million na-achọba 3 million uwe zu oke onye kozulu nne n'ụwa na-elecha eji anya ọma eju kekele ejiri anya ọma eje sabate uwe zuru onye ka nna nne m uwe zu oke onye nze nwa m obi gidi onye kozulu
eyi gị ọ bụrụ na ilibenu nke ọganiru kpọlụkwa ụfọdụ liba maka ọ bụrụ na ịdaba ka o nwezie ndị ga-adakwasị maka na echi ebukanu na onwere onye ma ifeji gabu ọ na-abụzi asị nnenu ngwa m na-ekenenu nwanye ụfọdụ nnukwu ọfịa ọkwa n'ife ọma Chukwu meli ihe ka o ji wekpọba onye eze nwa m obi n'ogidi wesị m bi ya ka nsoli ekene Chukwu na nwa gbalarili n'ọbụrụ ozobele nwa mmeta onye ka nnekwu nnennu Ichie Dr. Sebastian Ogochukwu Adibe orthopedic surgeon board certified na New Jersey na America enyi ka enyi bili na nke si n'ifi na yo Chukwu bụ kọra nwezu akụ n'ọra nwezu akụ n'ezie n'udo ga-adị onye ugbodu nnukwu ọfịa enyi ka enyi na dunu kọfị oyibo kene n'ọchị lọsụwa ọchị lọsụwa ọra nwezuwa akụ onye ugbo isi nwelu ka ije mọ ka Chukwu si gozi gị ka isi agozi ndị ọzọ odogwu dị na New Jersey na America kiri ebi enwe onye ugbo biri ọra nwezuwa nwezu akụ nwanye ugbodu n'ụzọ ọfịa obodo egbo nwa kiri n'ọkwanụ nke bụ chairman ezi enyi association na New Jersey ọchịọra bilie aka na-ebu ụmụ ogbenye enwe onye ugbodu n'ụzọ ọfịa ife onye nwere o jeme ọgụ Ogochukwu melu gị n'enu ụwa ka ijeje ezi nwa Adibe bili onye ọma nni dị mma Chukwu gọzili na nke onye li na-afụli anya na nke na-emekwa na Chukwu na-agụli ihe n'oyi jidekwa ka iji n'ọkwa gụnyelu nwa na-arụrụ nwa onye nze nwa mobi n'ogide ekene nweziokwu n'ugbo onye ugbo dị unu kọfịa onye ọma n'iga dị nọ n'ịdị mma ọmụ bụ lezi nwunye ya na-aba mmụọ Chinwe Margaret Ndukwu Adibe ijele nwanyị ezi nwa sorivide bịa n'ọnwụ bụ Leonanu n'enoralu mena ezi nne nọdụ mma n'ebe nọ na n'anyị na-echetaghị Chukwu na lobi na ndokwanụ na ụmụ yi na-echetaghị ijele nwanyị Dr. Obinna Adibe ezi nwa ijele nwanyị Dr. Elochukwu Adibe enwe ijele nwanyị Dr. Chigozie Adibe na nke nụlebele Chukwu ezidi gị Dr. Aleke Adibe ezi ụmụ ijele nwanyị onye nze sunu dị ihe n'igwe niile jekọ n'ụzụ nnenu ọra nwezu akụ n'ugbo onye ugbodu nnukọfịa
okpotokpo nwa bili n'ịdị mma ọsị mụ kenezi lọli ya Mrs. Ngozi Adibe New Jersey educator nwanyị ọma n'ịdị mma ezi nwanyị mmadụ obi dị ya ugegbe dị beze ugosi mba nwanyị ọma nwunye nwezuwa nwanyị ọma bili n'ịdị mma Adasi na Ogbunike Osodieme nwezuaku n'ugbo okpotokpo nwa bi ife onye nwelu gojemogo ọ dịlighị mma cheta onye ka mmanụ na o nwere onye ga-ebu ego na mmụọ na o nwere onye ga-ebu moto wena o nwere onye ga-ebu nọ na aka ka anyị gbanwe bịa aka ka anyị ga-agbana nke onye melu na ya ka eji echedonye na nke si n'ọrịa nwezuaku gochi ya onye udo onye ụfọdụ unu kọfị ya obodo ọgbanwe gadi ya olive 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 kaide kaide tense tense onye ugbo biri nwezuaku ka nchetezi nne na nna ya inu n'ọnwụ gbulu fafa nnabanu odogwu onye nze nwa mgbobi isi yi dị ihe onye mụlụ gị na ọmụtala odogwu lọdabamusia nwa atabose late Mr. Raymond Ogochukwu and Mrs. Selina Akwugo Anachebe Adibe ezi nwanyị si n'ibe wee bịa onwekwere nnenu ka njeke na ụmụnne nwezuaku nwanne onye bụrụ oyi Chief Engineer Anthony and Mrs. Nkiru Adibe ezugo nke izizi n'ugbo ezugo nwanyị ụgbọdụ n'ụkọfị ya nwanne ọrịa nwezuaku onye ugbo n'ịdị mma ezugo dilinu Akachukwu gadili onye ọma n'iduso n'ịdị m mma Mr. Charles Oke Adibe ideji ọgwụgwụ n'ugbo ideji ọgwụgwọ wari oyim ideji ọgwụgwọ odogwu onye ugbo ideji ọgwụgwụ mmanwụ onye dunu kọfịa ezi oyi mụ bili onye ọma n'ịdị mma okpotokpo nwa bili nwanne nwezuaku n'iduso ideji ogwu egwu nnetili n'odogwu ichie Dr. Sebastian Ogochukwu Adibe ọrịa nwezuaku okpotokpo nwa n'ọgụlụ akwụkwọ na gọọmenti sekọndịrị skuulu n'Afikpo o mesie jebe Ibadan Lucy Ibadan wegwo medicine nyekoji bụlu dọkịta orthopedic surgeon na America New Jersey kibiebi onye ọma n'ịdị mma ọrịa nwezuaku na ndị na-azụ n'akwụkwọ na ndị na-emele ọgọ nye ka Chukwu ji agọzighị oyimu biko gaba n'iru uwe na-enanya n'azụ na ngịnachi dị na mmanụ ọrịa nwezuaku n'ugbo
oko